Anyị ga-enebe anya tata bụ ebe mmiri si wee bụ opi gbọgọrọ. Kedu ihe butere nsogbu niile anyị na-enwe n'ime ezinụlọ tata? Na nke mbụ bụ ndị ụka. Ndị ụka si wee tisaa ezinụlọ Igbo. Ọ kwefuru ụka anyị na-eje asị gị na o wee enwere nnọọ otu otu onye na be nna gị folu ntutu taa wee sị na ịma nga n'iru otu a nọ kịta anụnwa. Nke agwara m bụ na enwere otu onye na be di m si na manya amụta nwoke na ndị na ọ na-abụ ndị ime onye a eme gịnị agbanwe nwa m. Ndị ime onye agbanwe nwa m o wee mee m wee mee gịnị mụọ nwaanyị nwaanyị. Ị na-afụ ya nya bụ nnọlụzịa ka m mee gịnị ka nsọgba ndị be di m azọ. Enwere aka si be di m wee si be di m wee si na Naịjirịa wee gbafete obodo oyibo wee na-eje na-agbanwe nwa nwa m bụ Ngozi nwa m bụ Ngozi bụ n'afọ. Ndị ime nwa nwoke eme ya ọ bụrụ nwaanyị na Chukwu kponyere m ụmụ nwoke mana aka a na-agbanwe ya wee mee gịnị o wee bụrụ nwaanyị. Nya bụ na ọ bụrụ na m bụ a stupid woman ka ha si wee chọọ ọkwa ya mụ na ndị be di m eme gịnị anọlụ n'okwu maka na gịnị na ha na-agbanwe nwa m. Ịbụ n'ụzọ ndị ụka si wee jide ezinụlọ Igbo wee mee gịnị wee tisaa anya tisaa anya. Nwaanyị amụrụ nwa sị na nne di ị na-enwe nsogbu sị na otu nwanne nna gị o mee gị gị na ndị be unu anọrọzi na mmekọ. Ụmụnna gị kpọọ gị oku yara eje ije eje kue gị mmiri ịyara aṅụ onwe meeting a na-eme n'obodo ịyara pụta. Ị nọọla onwe gị ibile onwe gị ihe ịmazi bụ ụka maka na aya na-afụlụ gị vision na-enwere visionless vision na-enwere isi na ọdụ na-ezi gị nonsense na-ezi gị na-aga awa. Ya bụ na ndị ụka so n'otu nsogbu anyị nwere. Ha nwachidere ezinụlọ Igbo mee gịnị tisaa anya mee na nwanne ji ozi anya eme gịnị afụ nwanne ya maka afụrụ ọha afụrụ a ezigide gị zie gị na nne gị na-egbu gị especially ọ bụrụ na nne gị adịghị eje ụka anyị na-eje maka na ọ bụrụ na gị na nne gị na-eje otu ụka enwere ka asị gị nọ nne gị na-egbu. Mana ifuru ọ bụrụ na ịbụ nwatakịrị na-eje ụka maọbụ ịbụ di na-eje ụka nwunye gị na-eje ụka ọzọ maọbụ nna gị na-eje ọzọ anyị achọ nnọọ otu ya ga-esi eme gịnị wee kụkonye okwu n'ezinụlọ. Eniri nke a enye stil ka unu na-emechi ihe ndị ahụ ịgalị n'iru mba arụ ọfọlụ gị mba. Ị nara anwụ ọnwụ ike ka ị nara eje meeting ụmụnna ka ị nara eri nri ụmụnna gị nyere gị ị nara eje eke ọka nwụrọ nke ị na-eme ị ka dị ndụ mba. Ọkwa ọnwụ ka anyị na ha anwụ mgbe ọbụla ruru dagbum ruru dagbum onye nke a na-ada aka nri a na-ada aka ekpe gịnị na-egbu na fọrọ ya. Ụka so na otu nsogbu kacha nsogbu anyị nwere so wee tisaa ezinụlọ Igbo.